ya wụ na onwe onye na-ege m ntị na-ewu nwoke ya wụ na ịlụ na nwaanyị nsogbu anọ ya wụ na ịlụbe nwaanyị alụkwala a Christian alụkwala onye ọbụla na-asị gị ya dị born again ya dị alụkwala. If not, your generation ga wee Christian. Nwaanyị domine n'ụlọ depends ga-egosi gị otu ya future of your family ga-adị maka n'ụwa n'elu ụwa. Jee chọọ nwaanyị ma ndị mbụ na ndị egede, nwaanyị nọ n'ọdịnala na omenala Igbo lụrụ ọ kara na gị mma, so that at least gị kpọrọ ya bịa ala bekee ọ ga ewuru ụkwụ gbapụ gị eji gị na ala bụ na ofostri. Otu ndị Igbo anyị nọ na Amerịka na United Kingdom na-eji eme 99% of them were Catholics. Agbapụchana ha di ha, gbapụ di ha n'ụkwụ, even ha na-aga na disco na-aga achụrụ ụmụ nwoke n'abalị abata di ha kwuo rọbish ha achụpụ ha eji. And onwe ihe na-egbu a man na ịma na nwaanyị gị na-agba n'ezi. Ịma ama na nwaanyị gị na-agba n'ezi, but onwe ihe ị ga-ekwu bụ ikwu ya achụpụ gị ga-eluzu ụlọ gị that is gathered far away from ụmụ gị imere invest time and money. Nwaanyị hishie na ga-eri ya one day ala ga-akọba gị uto. One day mmụọ nọ n'ala nna gị ga-akọba gị uto. One day mmụọ nọ n'ala nna gị ga-adọ gị ire n'ọnụ. One day mmụọ nọ n'ala nna gị ga-adọ gị ibi. One day mmụọ nọ n'ala nna gị ga-akọ gị kụọ gị ogbu maka onye ala na-asọ nsọ. Ịma na nwaanyị gị na-agba n'ezi maka ihi na ibi Amerịka chọghị ịlụzi ụlọ gị, maka ihi na ibi na England chọghị ịlụzi ụlọ gị, nwaanyị na-eshiri gị erimeri. One day iji ọchụ dị ka gị ga mmụọ n'ala nna gị ga-akụgbu gị maka ihe a onye ala sọ nsọ. So ya wụ na ịlụ na nwaanyị, I don't want to get involved, but ị ga-alụbe nwaanyị laa n'ụlọ jee chọọ onye ma ihe ọdịnala na omenala. Ha mara na ha agaghịrị ụzọ mmụọ akọba ha uto, mmụọ akọba ha afọ. O duru nwaanyị ndị nke chọrọ ya wụrụ dịsi ji ọtụ ịhụrụ na-aga na ake o mechara fancha na ake obuku obi na mpaka ha ga-abụla gị n'ụlọ aga nwoke ọzọ na-eji as long as gị na ha bi na ala bekee. Because by that time when he game, he judge the kage, and when he game, he go a phone. I were politin pack, china go should be judge to the kage. They know it, all of them know it. I'm annoying, they can do it. Oh my need bonine bina America, na England, na Europe. They can do it. They can just call phone, a were politin bag, chile chupu nagu bush. So nwaanyị gị pụọ n'ezi jena, nwaanyị gị pụọ n'ezi jena ị ga-ekwu pem. But one day mmụọ n'ala nna gị ga-echeta gị kụba gị uto. Arụ arị mma, arụ ga-ala n'ala Igbo anyị. Jesus Christ wa arụ, Virgin Mary wa arụ, pastor na priest ha wụ agent of the slave master wa arụ. My reason we ihe ndị m kwuchiri